Uwe mwụda ọhụụ m. Nke a bụ uwe mwụda ọhụụ m zụtara. Ọ na-acha odo odo. O toghị ogologo. Ọ na-akwụsị n'ikpere. Aka uwe mwụda a toro ogologo. Achọrọ m iyi ya gaa mmemme agbamakwụkwọ. Azụtakwara m akpụ ụkwụ na-acha odo odo. Akpụ ụkwụ a ga-egosipụta ọmarịcha ụkwụ m. Akpụ ụkwụ na uwe mwụda a gakọrọ ọfụma. Ya mere m jiri zụta ha abụọ. M yiri nke a gaa agbamakwụkwọ, aga m akwụchapụta ọfụma. Achọrọ m ka onye ọbụla hụ m ụbọchị ahụ. Nchekwube m bụ na m ga-achọta ezigbo di n'afọ a.